Ọ dị mma ndị onye ọma na-enene anyị anachiatagokwa azụ na ụtụtụ ọma Anambra oge anyị ji akpalịta nkata ana anyị nwe onye anyị na-anọ taa n'ịkpalịta nkata n'isiokwu anyị nwere mana ugbu a anyị chọọ ka anyị kwue maka isiokwu ịkwalite njirimara ndị Igbo. Anyị ma n'obodo ọbụla n'ụwa gbaa gburugburu nwere ihe eji mara ha ma ndị ọcha ma ndị Igbo ma abịakwa na ana anyị bụ Naijiria, Yoruba, Hausa, Igbo anyị nwere ihe eji wee mara anyị mana ụbọchị taa anyị chọrọ ka anyị kpaa nkata ka anyị mara ya bụ ihe eji mara ndị Igbo ma ọ na-agawanye n'iru ụzọ anyị ga-esi wee kwalite ya. Mụ na onye ogbo mbụ Eberugonna ka nọkwa n'ụbọchị nke taa. Yes, anyị ekwu maka ịkwalite ife eji mara ndị Igbo. Nne anyị jigodo gị kedu ofe ihe ọ dị ka eji mara ndị Igbo? Orike. Anyị ebidogodo na asụsụ ndị wee gabaza wee gbadaba mana ọ dị maka ka m yala ịjụgo nke a maka na anyị nwere onye ga-akọwala anyị ụbọchị nke taa na ihe njirimara ndị Igbo na otu anyị ga-esi wee mee ka ọ dị mma ya bụ otu anyị ga-esi wee kwalite ya. Anyị na-ekwu maka His Royal Majesty Igwe Dr.Joel Egwuonwu Ezeudo nke abụọ na Ụmụawụlụ Igwe. Anyị na-asị gị nnọọ Ezeudo. Okay, a na-etukwa Ezeudo anya nnọọ. Dịka anyị si wee bido njirimara ndị Igbo, anyị ma na obodo ọbụla na nkọwa m oge anyị ebido obodo ọbụla nwee ihe eji mara ha ma Hausa ma Yoruba ma ndị niile mana ekwue njirimara ndị Igbo. Kedu ihe nya na ịjụ gị nwa kedu ihe ịghọta anya kedu ihe bụ ihe ndị a eji mara ndị Igbo? Ife eji mara ndị Igbo ri nne baa ụba maka na ndị Igbo dịka ụmụ eze. Ndị be anyị na-asụ na ụmụ eze anara efu na mba. So na ndị Igbo dịka ụmụ eze anara efu na mba. N'obodo ahụ na onye Igbo nọ, obodo ahụ amarịrị na onye Igbo nọ ebe ahụ maka na o nwere ife pụrụ iche ndị Igbo na-eme n'ịgba mbọ n'ịrụ ọrụ ọrụ na fa na-arụ rụsie enyi ike rụọ ọnya ọkachasịa nke ndị ọzọ rụrụ mma. Ya bụ ife eji wee mara ndị Igbo. Ndị ọnya nwere ebe ọ na onye Igbo nọ na a na-enwu ya anya ọkụ dị uto mbọ na ịga n'iru dịka Chukwu si wee kee anyị wụrụ ndị si na agbụrụ nke Chineke. Ma ikwuru ma ọlụ aka ma ihe ndị ọzọ, kedu ụdị ọlụ aka ihe asị n'ọnya bụ ihe eji wee mara ndị Igbo? Nke mbụ na ndị Igbo na-azụ afịa na-arụpụtakwu ife anwa ha na-ele maka ọwụ na icheta ịma na ife eji wee mara ife dịka ndị akụkụ anyị ya bụ ndị Ọka lokal gọọmenti na a na-akpụ ụzụ na-arụpụta ngwaọrụ dị iche iche ma nke eji aka ọrụ ugbo ma nke eji eme ife ọwụna. So ewere ya mara ndị Igbo ebe ọwụna ndị Igbo nọ ihe ọwụna a chọrọ n'akụkụ ahụ ndị Igbo ga-ewepụtara fanya. Okay, isi na ife eji mara ndị Igbo ri nne bara ka ikwu maka the customs and traditions of ndị Igbo. How is it relating to ndị how ka eji imago kwalite ejirimara ndị Igbo, the customs and traditions? Ya bụ omenala. Dịka unu si wee mara omenala ndị Igbo bụ na ndị Igbo ife dịka ịwa ji, iri oriri dị iche iche dịka obodo si wee dịgasị na ndị Igbo na-etinyekwu uchu n'ihe dịka iwepụta ife amaala amaala dịka nji akwụkwọ. Ịbịa na Naịjirịa ndị Igbo bidoro buru jebe akwụkwọ. Ọnya nwa bụ na ile anya na independent Naịjirịa ọwụ na-ekenye ụzọ 10 ndị Igbo ketara 7 ndị ọzọ kere 3. So n'ọnya nwa bụ ife bụ na ndị Igbo na-anọ n'iru mgbe ọbụla ọ culture anyị bụrụ tradition anyị ịghọta.
abịa na ihe culture na tradition ya bụ omenala eji wee mara ndị Igbo o nwegasịrị ihe na-eme mgbe gboo ma nke ụfọdụ ndị obodo ọ na-edifa from obodo to obodo onwe ndị na-asị na onwe oge nwoke na-etolue ịwa akwa ma ogene asị na otozue nwoke onwe echiche ọ na-eme o nwegasị ihe ndị ọzọ ọ na-emegasị achọrọ m ka itinyeke n'ọnụ n'ụmụ ihe a eji wee mara ndị Igbo maka ama m na-eji obodo ndị ọzọ o nwee ihe ha nwa na-emekwa eji asị onye apụta na arakwu okwu asị gị na onye a bụ onye obodo dị otu a na onye a na ifefa na-eme na kọlchọ na ihe ha na-eso kpata eji amara n'ọha nwa bụ ihe a dịka o si dịgasị n'obodo n'obodo nwoke tonyite o nwere mgbe nwoke ya eruo asị na nwoke awagoro ọgọdọ nwoke ịwa ọgọdọ bụ na nwoke awụgoro mmadụ ozugo ife eji nwoke eme ọ ga-agbabazi mbọ onwe site na mgbe gboo anwa ịkọwa ọrụ nke aka ya mana ịkado obere ụrụ ụmụaka ị ga na-eso nne gị na-eso nna gị mana o nwere mgbe ọ ga-eruo ọdụ ka ya sị na erugbo mmadụ ụlọ ụtụtụ ọma ana m ekele udo dule gị kedu afọ anyị na-emesi akpa afọ mbụ John Paul esi n'obodo ọma Agụnwe na-akpọ John Paul daalụ otu ihe eji wee mara Igbo kwesịrị ka asọmpi dịka ejiri mara Igbo bụ na apụta m ụwa hụ na nwoke ọbụla amụrụ n'ala Igbo ọ na-awa amụsie anya a na-ebi ya ugwu mana o nwere ogugo akụkụ ndị ọzọ ị ga-agafe n'ala anyị hụ na ụfọdụ ụmụ nwoke anaghị ebi mana abịa n'ala Igbo anyị onweghị nwoke ama m ọfụma adọm chọọ na o nwere nwoke ọbụla amụpụtara n'ala Igbo anaghị ebi ya ka o kwesịrị ka kwalite ọ gaa n'ihu anyị wee yi ife ahụ anyị ji wee bụrụ ndị Igbo dịka ndị Juu nke ọzọ bụ awamji ndị ọzọ na-abịa ịla mmụọ obodo na-asụ n'olu n'olu ọ na-akọ ọkọrọ bụrụ depọ iri ji ga-abụ ihe ga-akelekwu ọhụrụ ọgbọkọrọ ọbụla ala Igbo nke ọzọ dị ka ibie bụ n'ichi ọzọ anaghị eji nze na ọzọ dịka n'ihu na-enyochakwa ndị a na-eji maka n'ụzọ dị otu ahụ ọ na-emekwa ndị be anya na-agba mbọ ịkwalite n'ụzọ dị mma n'ụzọ eziokwu dị na ya n'ụzọ dị otu ala Igbo ndị Igbo a na-aga n'ihu njirimara ọzọ dị ka ibie ụlọ ịga n'akụkụ dị iche iche na ala Igbo dịka ka m nwere ihe dịka Nsụka wee maa atụ ụmụ nwaanyị onye nwaanyị anaghị adị nwere ike ka m wee nye na ọ na-agba n'ihu ma ọ bụ na-eme ihe dị anya dị anya mana ozugbo o nwere akụkụ dị ebe ahụ ọ ga-awụ nwaanyị ha na-adị ọ bụrụ na o jee ije dị anya ma ọ bụ nye na nwoke ọzọ n'oge ha jiri echekwa ọ na-enwerịrị ihe ịrịba ama ga-eme na ndụ ya na ndụ famili ahụ ọ na n'obi ga-eme na a ga-aga kpụọ ahụ ya bụ na ịkpụ anụ n'Igbo kwesịrị ka kwalitetie ka ọ ga-awụ ụmụ anyị ndị na-etonite etonite ha achọ amalụ na nchekwa etu ude etu na-ekwesịghị ime maka n'ime ya enwere ntaramahụhụ dịrị gị oge dị otu akwalite ịkpụ anụ n'ala Igbo ọ dị mma John Paul dalụrị nne John Paul agụsigola anyị ife dị iche iche eji wee mara ndị Igbo tinye na ibe ugwu banye na ichi ọzọ ma abịa n'ichi ọzọ o nwere m ajụjụ nchọ ịjụ gị ịma na kịta anụnwa ọ na-adịzi ka onye kpatanara ego achọghị ịma ka o si kpata ego kpatanara ego bịakwute Igwe si ya na ya chọọ ichi ọzọ ede n'ihe nene ma ka o si kpata ego malụ ma o tozukwara etozu ichi ọzọ kedu ihe ị nwere ikwu maka nke ịma na nchi ọzọ mgbe gboo o nwere usoro eji echi ọzọ o nwere ebe nchi ọzọ na-ebido like n'akụkụ anyị ihe esogoro amanwụrụ isocha amanwụrụ ivu amanwụrụ iwee mere emume ndị ọzọ wee rute na nze imechazie nze bifo ya ekwuwe okwu ichi ọzọ maka ọzọ bụ echichi kasịsị echichi a na-echi mgbe gboo mana ugbu a ọ bụrụ obodo niile na-esochazi usoro anwa kịta abụzi onye kpata ego ọ dị esi na ya chọrọ nchi ọzọ ụmụ ife ndị ọzọ na ya na-eme bifo chi ọzọ
Okay, anaghịzi esie. So gịnị na-akpata ya kwanụ? Gịnị ka anyị emekwanụ? Ihe menụ na ife wetara enu bụ na anyị rapụrụ ụkpụrụ ndị nna anyị fatọrọ anyị na-esozi ụkpụrụ nke ndị ọcha. Hello, good morning, Igwe. Hello. Igwe biko gani. Mana onye nwa ozi ọma anyị na-agbasa na anyị ga-esorokwa maka na onye ọna soro mee emume niile anwa wee jeride ruo na nchi ọzọ chi ọzọ yara asịzi asị yara eme ụmụ ife dị iche iche like ime mpụ maọbụ ị na ngarị aka azụ na ụmụ ife ndị anwa niile maka mgbe gboo ahụ meridere chi ọzọ imere ana si n'eziokwu pụọ baa n'ụzọ aghụghọ o mebeghị n'anya ozugbo maka na mgbe anwa ndị gboo anyị dobere ife niile ka o si ya dị mma mana oke ọchụchọ na ọdụkwu nke agụụ sochakwu were eweta ụmụ ife niile a. Oke ọchụchọ na agụụ na dịka ndị kansụl go n'aka Igwe ịmago na nze na ọzọ. oke ịmago na nze na ọzọ a na-ekwu ọ dị ka ife ndị oyibo na-akpọ social club. ịghọtago ịba na ya a na-ema mgbe ahụ nwere any other investment ndị gboo na-eme like ije go shares ma ọ bụ ime invest na companies na all the investment bụ n'ụmụ echichi ya maka na ichichi anya bụ echichi onye ọna na-abatazinụ nwere ife ọ na-eme like amụ nwere ego ọ na-eweta mgbe gboo anwa o nwere ike bụrụ ji ma ọ bụ ụmụ ife dịka ya and ndị nọ na ya ekenye ya ife so na ha na-enwe ife ndị oyibo na-akpọ dividend of investment. ịghọtago so na ọ dọrọ ndị nọ na ya bụ ọ bụrụ igwe enwere ihe o nwere na nchi ọzọ ma ọ bụ ivindo na obodo niile bụ igwe bụ onye isi ọzọ mana ọ dọrọ ndị nọ na ya na ihe igwe nwere ị na-emewu mgbazi mana ịnwago na dịka o si wee dị ụfọdụ ndị mmadụ na-abụ onye kpatazi ego. Ụtụtụ ọma. Ọ dị mma gị onye ọma na-ege anyị ntị n'anya n'ihe onyonyo gị fụ akara ihe edere ebe a ka ị were ya wee kpọọ anyị na ọ bụ na ị chọọ itinye ọnụ n'okwu anyị na-ezu udo nke abụọ na ụmụ awụrụ ka nọkwa. Ụtụtụ ọma. John Paul. Oh, John Paul. Ka ife ichefuru. Onwe ife ichefuru nna. Igwe ụtụtụ ọma ọzọ kwụkwa na-agụ ihe mụ na-eri. Ihe m chọrọ itinyekwu ọzọ nkwalite njirimara ndị Igbo anyị bụ enwere apụta m ụwa wee fụ na a na-enwewe nzukọ ndị ọgbọ ya achasị na arọrọ ọgbọ n'obodo ọgbọ ndị nke emere ma nke ịmago ha nwebesi ya ịkwalite ya na ọ ga-adịkwanụ mma mana a na-ahọ ọgbọ ahụ a na-ahọwa maọbụ a na-etipụta egwu chekwa egwu n'ama ndị mara ga na-ekiri chi tinye anya na ya ọfụma malụ ndị ga-anọ n'isi ndị ga na-achịzi na-agba ndị mmadụ eziokwu ihe ha kwesịrị ime n'ọgbọ ahụ maka na ọnya ka a na-anọ wee na-echepụta atụmatụ dị mma a ga-eji na-akwalite obodo na-aga n'ihu nzukọ ndị ọgbọ ọkwa na otu aka na-esi wee na-akwalite njirimara ndị Igbo ọzọ dị ka ibu oke ka m kwụsị ebe a ka ndị ọzọ tinye ọnụ onye otie na dịka o si wee kwe mana mgbe gboo anwa ọgbọ ka obodo ji aga n'iru emepe maka na ndị ọgbọ enwere ọgbọ dị iche iche n'obodo ọbụla niile dịka n'akụkụ anyị enwere arọ n'one anyị ji ekpokọ ọgbọ and onwe ife a na-eme n'obodo ndị ọgbọ niile anwa na-apụta ọ bụrụ nke eji ego ya eme ọ bụrụ nke eji aka ọkpụkpụ aka ịrụ ọrụ aka
dịka mgbe gboo ịma na ụzọ na a na-arụ ụzọ mgbe gboo mgbe anwa gọọmenti dịkere mana gọọmenti abatara ime obodo nọ ndị obodo na-ejiri akafa Igwe ka anyị magodo onye anyị na-anọ. Ụtụtụ ọma. Kedu onye anyị na-anọ? Igwe biko gaa n'ihu. ndị obodo na-eji akafa waa ụzọ and ụzọ niile a bụ ndị ọgbọ akụ ọrụ ọgbọ niile apụta ọgbọ dị iche iche abịa ekee ọrụ dịka ọgbọ si wee dị nwezie ndị bụ ndị isi ọgbọ na-achịzi achị eneba anya n'ife a na-arụ fụ na ndị ọbụ na-ekenyere ọrụ nke fa na-arụ ya. Anyị ka nọ na-akparịta ụbụbọ etu e ga-esi wee kwalite njirimara ndị Igbo mana onye ọzọ esonyekwagolo anyị n'ụbọchị nke taa itinye ọnụ na ya bụ okwu. Anyị na-ekwu maka Dr. Ben Ezeagbogu, former national president Asatụ. Dr. anyị na-asị gị nnọọ. Ọ dị mma. Anyị na-ekwu maka otu a ga-esi wee kwalite ihe ejiri wee mara ndị Igbo. Ma asị m ka m bidogodo n'ebe ị nọ, Dr. Ben, ọ dị gị ka ụfọdụ ihe anyị ji wee mara ndị Igbo ọ dị gị ka ọ na-anyụzi ka ọkụ? Akwanụ ife mere eme ka ikwuru ihe a ife a ji mara ndị Igbo ọkachasị asụsụ Igbo na-anyụzi ka ọkụ maka na ọ na-abụ onye Igbo pụọ ije oluo ọsọbalụ nwa oyibo onye nwe ya nata n'ụlọ jesi akwọ nata na mgbede sụwa Igbo asị achara ya sụba oyibo o wee bụli ya bụ na bụragodu stọdi emelụ ife nyocha emelụ na nso nso a na-egosi na asụsụ Igbo na-anazi ana nke ndị Yoruba dị befa nke ndị Hausa dị nke ndị Igbo na-ana ọ bụghị jugburu onwe ya. Kedụzi ife ọ dị gị ife mee ife a ji anazi ana? Kedu ndị ọ dị gị ka ya atọ ụtọ anyị ebido na ndị nne na nna ka gọọmenti ka kedu ndị ihe kpata ihe a ji anazi ana? Kwanụ ana m elo nọ ndị nne na nna ka o si n'aka maka nọọ nne ewu na-atachara nwa na-enye anya n'ọnụ. Ọ bụ na anyị bụ ndị Igbo amata na nne na nna ebe ahụ ka ebidoro wee na-azụlite ụmụaka ebe a ka a nọ kụzielu nwata tupu o wee jebe n'ụlọ akwụkwọ. Anyị mata ihe dị otu a anyị agba mbọ na-akụziri ụmụaka anyị Igbo sogodo bụrụ ndị obodo oyibo hụ na anọ obodo oyibo ọ ga na-akụziri nwafọ Igbo ebe ahụ. Ama m ụfọdụ ndị Igbo mbigasị obodo oyibo nwafa na-abụọ nata na-asụ Igbo anyị na-etiso mkpụ na-asị kedu ka nwatakịrị amụ n'obodo oyibo. Ọ dị maka ịmagodo onye anyị anọ. Okay, so ife na ndị nwa mbi obodo oyibo fana ụmụaka natara na-asụ Igbo na-etisi na-asị kedu ka ụmụaka amụ n'obodo oyibo wa jee akwụ n'obodo oyibo too ebe ahụ nji anụ Igbo. Ọ bụrụ na nne na nna tielu uchu so na nne na nna ka ọlụ dịrị ime ka ụmụaka too ma sụọ asụsụ Igbo ma mee ife ndị Igbo maka na omenala ndị na-echebe ndị. All right, ka ikwu maka the influence of Western culture as regards to Nkwanite ife Njirimara Ndigbo, has it done more harm than good? Igwe. Ife unu ga-ama na o nwere ife ndị be anyị na-akpọ omeko Igbo eru aka. Onye nwere ife ndị be anyị chara aka wee kwunye na ya anyị na-emezi ka oyibo ma Igbo eruru anyị aka anyị bịa bụ ndị Igbo. So na ihe a bụ ihe dara ndị Igbo niile ma nne ma nna ma ụmụazị maka na ma gọọmenti maka na ndị Igbo anyị onye mụta ụmụaka a na-asụ oyibo n'ụlọ oyibo a na-asụ akwụkwọ ezigbo oyibo na ọwa oyibo nke ndị a na-akpọ motopark English ma ọ bụ pidgin English ka esi akpe ọ bụrọkwa ezigbo oyibo achịrị aka wunye ya afụ onye na-arụ na garaji na-ere odumodo ọ na-arụ obi ọ na-asụrụ ojekwe ma ọgụ pasara ma ọgụ first school living certificate ọ na-arụ ọ na-asụrụ ụmụazị oyibo kedu ụdị oyibo ọ ya asụrụ fa ezigbo oyibo ọrụ nke ọ mụtara na motopark. So na ihe nna ayọ bụ onye ọbụla ma ọ nọ n'ezi ma ọ nọ n'ụlọ nke onye ọbụla nọ ya na-asụrụ ụmụazị ya Igbo oyibo bụ ife ama na ya amụta ma eruo n'ụlọ akwụkwọ. Ụtụtụ ọma, kedu onye anyị na-anọ?
na biko kwụsị okwu a na-agba ọsọ kwụsị okwu ike ka anyị na-ekwu ka ebe isi akpọ a na-agba ọsọ from Akwaeze ngwa gaa n'iru Igwe ekelekwa m udo dịrị gị. a sị na onye asọpụla ala nke ala na nka mbutechara ife niile a bụ ndị ọcha chịrị anyị nọ agwala anyị nke bụ eziokwu n'ụtụtụ wee wetụta ibe nna anyị raji wee dị ibe na anyị wepụzie ya ụwọdụ na-adịra were gosizie ebere ịta a na-ekwu ire mmanụ ndị Igbo nwere ibe ndị Igbo na-emekwodu like ndị ichie ma ndị nze na ọzọ o nwere ihe a na-akpọ igwe ichi na ide ụmụ ji ọka nnenni n'aka na-ekwu ichi anwa onye eji enwarịta ndị Igbo mgbe gboo anụ onye gburu iji bụ ọgaranya dobe n'ife a na-eji ajụtagasị ụmụ ihe dị iche iche rugie mana ụdị ọdịkịta anaghị eme ụmụ ibe a na-akụ ụmụ nwaanyị a na-akụ uhie ya na uli a na-ede uli wee yie jigida maọbụ etu akịta a na-awa iji akụta ụmụ agbọghọ ndị pụtagoro ihe eji ụmụ nwaanyị eme apụta ka ebe a ga-eji ebe ka uli ihe jigida egbu nwaanyị agụọ gị agụ mgbe agụ ụmụ ikolobịa jikwa achọ nwaanyị na ji anụ mana nkịta ọ dị isi ịpụta ịbụ nwaanyị ka ọ gbakọrọ ọzọ akpagharị ibe niile agba alụ anụ niile abụbekarị mmebi ibe n'ala Igbo ya bụ mmebi ibe dị n'ala Igbo taata ihe abụ nwatakịrị ị na-asị ya ji ya taa ọ na-asị gị mba ọ dị mma na-agba ọsọ bụ ọzọ ọcha chịrị anyị nụ ọ bụrụ na iso olu ntọ na ana ndị nna nna anyị ba iji gwa ya eziokwu ikwe ibe ya adịkala anyị etu a taata a na-agba ọsọ daalụrị nne anyị anụghị ihe ikwu dọkịta ka anyị bịa ịnụ ihe a na-agba ọsọ bụ ihe niile ọ gosisi ma ụmụ nwaanyị ite ụmụ nwaanyị ili oge ụmụ nwoke ji apụta achọ nwaanyị ha na-anụ ya na ọ sịkwa na ịwa traụza na ọka o si wee kpụ ya anyị ka na-ekwu okwu ọbịbịa ndị ọcha n'ala Igbo o nwee mmetụta o nwere nye omenala na ihe eji wee mara ndị Igbo nwanne m nwaanyị ọkwa nụ ọbịa ndị ọcha bịara n'ala Igbo nwere mmetụta o metụtara omenala Igbo nke dị mma nwekwa nke dị njọ ọfa wetara anyị agụmagụ nke na-enyere anyị aka jụrụ n'ọnọdụ anọ taa wee bịakwa wetakwa ụka wetasịa ụmụ ihe dị ọzọ dị mma mana ndị be anyị bụ ọmụta ọka nke bụ eziokwu bụ na bụragodu izu gara aga njele ịwa ji n'obodo m bụ ụmụlụ m n'anya mere m ka gọọmenti eluo m ebe anwa nne anya ka mfụ ụmụ agbọghọ ka ha yi efe dịka ndị bịara ime omenala efe ụmụ agbọghọ ike ji a na-agba egwu omenala ha na-eme ibe egosi na ọ bụrụ ibe anyị na-ekwu ka ha na-eme nkịta ya nsị mkpọ onye mụ na ya na ọsị ya kedu ka ụmụaka nwa na-eji wee ma na ọkwa na omenala ka a na-eme taa ụkwara gosi sọsọ ofu ụbọchị na nwaanyị pụtara ịwa ji ka eme ya bụ omenala echizi onye ọbụla mebe nke sọrọ ya mana ụkwara mme mgbe na-ajụ sị ọ na-aba gị ibe na ndị ọcha bịara wee wetara anyị oyibo onye tinye aka n'ife ndị ọcha wetara ọrụlụ nke dị mma ọ rapụrụva nke dị njọ eburu na-abịafa ọ bụrụ anyị nwa ka ọ dị ịkọpụ iwe niile ma nke dị mma ma nke dị njọ anaghị eme onye mere nke anwa bụ ọkwa ndị ọcha ka anyị atụ ụta anyị nwa bụ ndị Igbo ka anyị atụ ụta maka ọ dị mma bifo anyị achọbụ onye anyị na-atụ ụta na ihe na-egosi n'onyonyo ihe a bụ nwata nwa agbọghọ na-eje ụbọchị agbamnkwụ ya mana inezi anya kịta anyị chọọ ka anyị nene agbamnkwụ a na-agbabu n'oge nke gara aga na nke a na-agba kịta kedu ihe dị iche Igwe ka anyị bịa dị nọ kedu ihe dị iche na ya ọ dịka mgbe amarọ m kọwakenala anyị ọ dị ka ibe m kwuru mbụ na anyị bụ omekoibe Igbo eru aka maka na ibe a na-emezi kịta o nwere
ife a na-eme ma dịka ịgba nkwụ. Ịgba nkwụ bụ omenala Igbo. So na-abịa na ịgba nkwụ o kwesịrị na ihe niile a ga-eme ebe ahụ ife gosiri ka anyị si eme. Mana ine anyị nkwụ a na-agbazi kịta a na-ebiazie ụfọdụ na-emecha ma keeki kwachaa yunifọm ma ihe dị iche iche. Ọ bụzi ife kwuru ka a na-eme na ya gba nkwụ bụ dịka mgbe gboo anwa ụmụ agbọghọbịa kwesịrị eyi ya efe dịka ndị Igbo anyị ji ejiji dịka jigida ma ụmụ ife eji mara ndị Igbo. Mgbe anwa a na-ese muri ọ eziokwu na nwere onye ya esezi uri mana o nwere ife nọchiri uri ya igbecha anya ihu arụ ọfụ. Mana na-abịakwa n'ịgba nkwụ o nwere ihe mfụrụ mmadụ dị ebe a ji agbamnkwụ ihe agbanyelụ na kọpụ nwaanyị ya ebunye dị wee bụrụ orange juice ya bụ mmiri oroma ewesị na ọbụrụzi onye dere ewesị na ọbụrụzi ịgba nkwụ na ịgba mmiri oroma. Dọkịta ka bịakere ka ihe nwere ikwu maka nke nwancha bụ ihe anyị na-ekwu maka na o nwere ike ọ bụrụ na onye a na-achọ igosi na ya na aṅụ mmanya na-aba n'anya ma ọ na ya nara aṅụ mmanya nkwụ ma ngwọ ifugie mana ọ jọgburu onwe ya na ebe a bịara ịgba nkwụ ofu ụbọchị ahụ ha ya agba nkwụ wekere ma ọ bụ mmanya nkwụ ahụ ya esu n'ọnụ wee debekwa ma onye ya eme na ya abụọzi ife bụ onye bụ omenelu anyị ndị Igbo rapụ omenala mebe omenelu omenala ya bụ iwe na-ekwu. Ka ikwu maka ịkwa ozu funeral sacrifice na Igbo o nwere something a na-emegasị imago facha ịkwa ozu nna ma human beings especially imago nnukwu mmadụ nwụọ ejiwa mmadụ imago kwa ozu ọ bụ part of ife ejiri mara ndị Igbo. Mba mụ ghara ekweta na nke ahụ. O nwere mgbe n'oge gboo akọrọ ụdị aka a nọrọ na mgbe ahụ so ma ife mma bụ na onwe nrụ ebe mfụ eji mmadụ wee mee omenala a na-akwa ozu iri nji wee mara ife ma anụ m akịka ahụ ịkọrọ akọrọ ya na na-eme ya n'oge gboo ihe mere n'oge gboo erika ụfọdụ mgbe aka ọ na-agba mgbe ejima buru tufuo si n'alụ mee nke so ọ bụrụ iwe na-eme n'oge gboo ọ ibe abụ ibe ndị ọcha wepụrụ onye ka anyị ekwu na ndị ọcha emechakwana mana nke bụ eziokwu bụ na akwamozu anyị na-emezi anyị na-akwa n'ala Igbo kịta na dịska ya sị na onye nwa na-emekarị ya mgbe ọ nọ ndụ apụta ebe a na-akwa ozu o nwere onye ga-eweta trela wee afụrụgo m ebe a na-akwa ozu mmadụ wee trela bute efi nchekwa na ndị Fulani na-agafe agafe mara na ebutere ka a wee bịa mgbalụ eziokwu ebulu trela debe butu wee efi afọ ọzọ ebe ndị mmadụ nọ wesị ka ebulukwa ụfọdụ je buga n'ebe ọzọ jee debe ka ndị mmadụ fụ ebe a si agafe so ife ndị Igbo na-emezi ma a na-akwa ozu kịta bụ ibe na-atụ mmadụ ego andụ onye mere ọ na ozu nwụọ ụfọdụ oge echebe o mechie ofu arọ mechie arọ na-abụ bifa wee kwuo ozu ebe a na-achị ego o mere na ndị Katọlik anyị ndị ụka wee kwuo si na ọgwa na ozu anwụọ na ọ karịa ọnwa one ma one a na-akwazikwa ya si akpọ nafa maka mmadụ nke na mmadụ ya nwụọ nwa na-emere nwere anwụ bụ ka akwa anya. Kedu onye anyị na ya nọ? Ụtụtụ ọma. Biko wenite ọnụ gị, kedu afa gị na ebe isi akpọ anyị? Ego kwụsị okwu ike nna. Onye ọma kwụsị okwu ike ka ebe isi akpọ. Onye ọma isi n'Igbo akpọ ngwa gaa n'iru. Ngwa anyị na-anụ. Iti mmụọ ọ dị mma. Igwe adịka gị ka anyị ajụ si na iti mmụọ ma so na njirimara ndị Igbo. Iti mmọnwụ bụ omenala Igbo. Ịma na mgbe gboo ihe dịka fim ma ụmụ ihe ndị ọzọ telivishọn adụrụ so na mmọnwụ ma egwu a na-agba ma ife niile bụ ife eji enwe aṅụrị entertainment ndị Igbo ji enwe entertainment mana ndị mmadụ ụfọdụ ndị mmadụ chejiziri etinye ọbụziere arụ duto na a na-agwọzi ọgwụ na mmọnwụ pụtazie a na-ama onwe fa na-achọ onye ya egbu ibie
ọ bụrụ nke ahụ abụrụ njirimara ndị Igbo sọ ịgwọ ọgwụ ụfọdụ ndị na-abụrụ ndị obodo ahụ pụtakwa ha iso na-eti ịbịa dịka kịta ịbịazie fụ kịta so na mmọnwụ bụ omenala ndị Igbo, ichi echichi bụ omenala ndị Igbo, ịgba nkwụ bụ omenala ndị Igbo, ịbata be m agbagharịa m ndị be anyị sị na anyị ama onye ọbịa bụ nkụnye mmiri aka. Ịbata be onye Igbo mgbe gboo ife izi oyi emebe ikunye gbodoro mmiri ka ịkwa aka maka ọ nwara tutu irute bie ikwere ọtụtụ ndị mmadụ n'aka, so ihe izi oyi emebe ikunye mmiri kwọchapụgodo o so n'ihe a na ha ndị oyibo na-ekwuzi asị onwe nke a na-akpọ wash hand ma ihe niile. Ndị Igbo machara ihe niile okunyeghị mmiri kwa aka ọ bịa ka chọwa ọjị wee kwube ma wee nye ife oriri ma ebunye gị mmanya. Ife ndị a bụ omenala Igbo. Gịnị ka anyị eme kịta na ịkwalite ife ejirimara ndị Igbo? Kana anyị ma na ụfọdụ ihe ndị eji mara ndị Igbo bụzi ihe na-anazi ana ma ịgba nkwụ a na etu esi akwa ozu ma ihe ndị ọzọ ma otu esi echi ọzọ. Kedu ihe ọ dị gị ka a ga-eme ka ịfụ na anyị kwalitere omenala ndị Igbo ka ọ dịkwa otu ọ dịbụ na mbụ? Daalụ nwanne m. Ọkwa na ife nna elu na a ga-eme bụ ife gọọmenti Anambra steeti megolo already. Gọọmenti Anambra bịa tie iwu si na ọ bụrụ na iwegoro suutu rie nne ma nwecha akwa iji agbawa ntụlo rie nne mbọsị ọya bụrụ Wezdee ka ị kaba arụ iji akwa dịka ndị Igbo. O mekwuzi ụmụ akwụkwọ mbọsị Wezdee ba na-eyi akwa dịka ndị Igbo fanara eyi skuul akwa ụmụ akwụkwọ ji malụfa. Ife ndị a bụrụ ife gọọmenti ji akwanyite asụsụ Igbo akwalite omenala Igbo and ọ bụrụ ihe magburu onwe ya maka na ọ bụrụ na arapịa ịma na onwezi onye ga na-eyi akwa egosi na onye Igbo ka ọ bụ onwezi onye ga na-eyi ma okpu ndị a dịka nke ndị eji malụ ndị Igbo mana ibe niile ka gọọmenti Anambra bịa kwuo si na aga na-emezi ọkwanye aka ndị ekene Chukwu isi gọvanọ anyị bụ Abụkwa Dike maka na onye omenala ka ọ bụ ifu onye ma kwadosi ịfụ na nwoke zuru ka eme ọsọsọ gọọmenti ka ọ dịla ịfụ na ịkwalite anya bụ ihe mba ọ bụrụ sọ gọọmenti mana anyị mana asị etu ahụ kwuru si na gọọmenti bụkwa mfa ga na-eti iwu mmadụ esonyebe anyị nwa bụ ndị a na-achị achị kwesịrị na-esonye n'ife gọọmenti na-akụziri anyị etu abasi wee mee ịmakwa na nwere nwata akwụkwọ emekata wee daa iwu ahụ and onye mebeli ọmali ya arụ so na ihe a gọọmenti mere amaka anyị nwa wee na-akwadokwu si na onye ọbụla mbọsị Wezdee ka o si na dị ile akwa ndị Igbo oluzie chie ịchọọ iyizi nke ndị ọcha eyibe. Ọ dị mma Igwe ka anyị bịa ebe ị nọ gị nwa bụ onye ndu obodo eze obodo kedu oke n'ọrụ dịrị ndị eze ịfụ na ụfọdụ omenelu anyị na-emezi rapụ omenala na-ewepụrụ ya ka kọlchọ anyị na tradishọn anyị wee dịkwala anyị ka o si dị? Mbụ na achọrọ m iji ohere a wee kenegodu gọvanọ anyị maka na ọ na-agba mbọ n'iwelite omenala Igbo na ihe eji wee mara ndị Igbo. Ọ bụrụ na ị na-anya kịta Anambra steeti na-awa ji as a steeti ihe abụ nke mbụ eji wee mara ndị Igbo. Anambra na-awa ji a na-akpọ ndị steeti ndị ọzọ dịgasị na Naịjirịa kafabịa. So gọvanọ anyị wee wepụta ya ọ bụrụ ife iji nye Chineke ekele maka na onye bụ ụzọ kachasị ụzọ esi ewelite ife eji mara ndị Igbo. Then ndị Igwe niile ọ bụrụ na ị na-anya ịma na mgbe gboo ọ bụrụ obodo niile na-awa ji mana kịta o nwere obodo a na-azị awa ji na Anambra steeti godo. Anọ gọvanọ anyị gwara ndị Igwe niile ndị onye a nara awa ji ya si jee ka o mee ka ọ fụ na obodo fa na awa ji na ihe a bụ ihe eji wee mara ndị Igbo ka afụ na Igbo niile jikọrọ aka ọnụ ka e wee kwalite ya bụ ife eji mara ndị Igbo. Ọ dị mma ka anyị mara onye anyị na-anọ. Ụtụtụ ọma kedu afa gị na ebe isi akpọ anyị? Afọ m bụ Emmanuel Ugonta from Ọka. Emmanuel Ugonna from Ọka. Ngwa gaa n'iru. Ugonta. Okay, Ugonta. Emmanuel Ugonna ngwa gaa n'iru.
ana m ekele ndị isi anyị nọ na studio. Thank you. Ekete ọkachasị dọkịta. Ihe bụ isiokwu eji n'ọtụtụ ka njirimara ndị Igbo. Otu anyị ga-esi kwalite. Etu a ga-esi kwalite prọsem anyị nwere n'ihe gbasara njirimara ndị Igbo bụ na anyị ọkadụ ọdụ n'ihe ọbụla nna. Anyị amaghọzi ihe dị iche na tupu anyị Emmanuel, ọ dịkwa ka ya anọ ya lekpọchi ya azụ ka anyị wee na-anụ ihe ị na-ekwu ọfụma. Ọ dị mma, dọkịta. Oke, Igwe, ịka bụ na kịta ndị Igwe ma ọ bụ na mitin ndị Igwe anyị na-ekwu onye ọbụla gba mbọ ka ọ fụ na ihe ahụ eji mara ndị Igbo na onye ọbụla na-ewenye tie n'obodo ya, maka na ịma na ndị oyibo si na charity begins at home. Ibido n'ụlọ wee kwadobie, anyị ewepụtawazie na steeti gọvanọ anyị ma ọ gọọmenti anyị ewee nwee ike inye nkwado ka o wee pụta ihe ọfụma. Dọkịta, na nchịkọta, kedu oke na ọrụ dịrị mụ na gị? Ama m na ya ekwugo nke gọọmenti kwuo nke ndị Igwe na ndị na-achị obodo. Kedu oke na ọrụ dịzili onye Igbo ọbụla n'otu n'otu ịfụ na njirimara ndị Igbo a na anyị kwalitere ya ọfụma? Before Ezeagbogu, all right, I'm Ganira. Elokwa m na ife ga-abụ ọlụ mụ na gị anyị niile na nkwalite njirimara ndị Igbo bụ na anyị ga-akaba arụ na anyịfụ nwanne anyị asụgharị ya Igbo, ụmụaka anyị na-asụrụ Igbo, na-akụziri Igbo, na-akụziri omenala Igbo. Ihe gbasara akwa anyị na-akwala ụmụaka anyị kabarụ na-akwalụba akwa, ọ ya bụ ebe ọ bụ na afụli ya ma na ọkwa nwa afọ Igbo n'ibe a, ọ ya bụ onwe ebe ife mere onye anwa efi ya ịma na nwanne gị efu ọ gwara akwa mara ya bụ isi ekịta, ọ sị ya bụ na nwanne gị ọ na-eti mkpu ị gafelu si na ịmarakwa ma onye Hausa ma ọ bụ onye Yoruba ma ọ bụ onye ndị ọcha, mana akpụ na-efu mmadụ ka oyi akwa ndị Igbo ifu ya ka ọ nọ n'ibe ọdịagha ntinye si n'ọgwọ nwanne gị gbalụgawa na-ebe ebe niile nwere ike ka iwe nye aka maka na ịma nọ nwanne gị ka ọ bụ, mana ike gụziri amarozi ka ya esi wee kwa onye ọ dị mma. Na nchịkọta, Igwe, kedu okwu ikpeazụ nwere? Ibe na-agwa ndị Igbo anyị mgbe gboo, onye Igbo ọbụla ihe dịka ndị nọ ugwu Hausa ma ndị nọ na Yoruba na-eme ka nwanne. Ịfụrụ na onye Igbo ịmagoro onye Igbo, ịsụọ Igbo ọ zara anaghị ọgwụgo nwanne gị, ọ sị anya bụrụ onye Imo, sị anya bụrụ onye Abịa, ma ọ bụ ọgwụgoro nwanne gị iwerie ka nwanne gị na ihe emekọtawa gaba n'iru. Mana kịta ihe dịka nke kachasị nke ndị na-arụ ọrụ oyibo, ihe dịka na federal gọọmenti na ijere ha Abuja ịbata n'ọfịs onye Igbo sụọ Igbo omee ka ya sị na ya bụrụ onye Igbo na ya ndụrụ ife ịsụ, mana ọ bụrụ onye Hausa ka ịsụọrọ Hausa ọsọ bụrụ onye Igbo sụọrọ ya Hausa mere gị ife ị chọrọ na-ekuchaghị ọsụsọ, mana onye Igbo ịsụọrọ Igbo ịma na nwanne gị nwoke bụrụ onye Igbo ịsụọ Igbo omee ka ọ bụrụ. So ana m ayọ ka onye ọ na-wefu omume anwa. Ọ dị mma, Igwe, daalụ rinne. Dọkịta, daalụkwa rinne n'isonyela anyị n'ihe mmemme anyị taa ịkwalite njirimara ndị Igbo. His Royal Majesty Igwe Dr.Joel Egwuonwu Ezudo nke abụọ n'Ụmụahụrụ. Igwe, daalụ. Yana Dr. Ben Ezeagbogu, former National President Asatu. Doc, daalụ. Adị mma, gị bụ onye ọma na-ene anyị. Ama m na ịmụtala otu ife maọbụ ife ndị ịbụọ n'ihe anyị kwuru taa, otu anyị ga-esi wee kwalite asụsụ omenala Igbo ma na asụsụ ma na ejije anyị n'ihe niile anyị na-eme ka ịfụ ma gị bụ nne na nna na ị na-agba mbọ ịfụ na ụmụ gị gara n'otu ndị Igbo si aga.